We are live. Okay. Igbo ndị ọma na-ege ntị, anyị abịakwala n'ọzọ. Ekele m n'ụdalụkwanụ ọkwa anyị nwawo ụmụafọ Igbo bi n'obodo dị iche iche na-azụ ahịa digital business. Anyị na-apụta n'ihu akwụkwọ na ozu ụka niile ka anyị wee gwa ndị mmadụ na uru dị na azụmahịa nke digital business anyị na-azụ n'obodo niile gbara ụwa niile gburugburu. Anyị abịaghị ọzọ n'ụbọchị nke taa. Ilekwana anya ebe a gị mara na ọ nweghị sọsọ m soro bịa. Akpọtakwara ndị mi na ha na-azụkọ ahịa nọkwa n'obodo ndị ọzọkwa sị ka m bịa buteru na akụkọ pụrụ iche dị na azụmahịa anya. Akụkọ m buru bịa nke taa tọgburu onwe ya. Ana m asị gị nwanne daalụkwa, buru oche ka ị bịa nọrọ ọdụ ka ị mara ihe m butere gị n'ụbọchị nke taa. Tupu m agawa n'iru, aga m ebu ụzọ bịa kọwaa onwe m, gwakwanụ na ebe m shiri bịa maka ndị na-abịa ileta ihe onyonyo ya nke izizi. Afa m bụ Nwaada Salome Otis. Ebi m n'obodo nke a na-akpọ Belgium. Amụkwara m ụmụaka anọ, awụkwanụ m nwunye alụrụ n'ụlọ. Anọ m azụ ahịa igwe na-alụkwa ọlụ ime na owere ahịa igwe na-etinyere m aka na-enweta ihe nweta, na-etinyekwara na nke m na-enweta ebu na ọrụ nke m na-arụ. Ya mere na-egbufe oge, aga m akpọpụta Nwaada nke bi n'obodo nke a na-akpọ Ireland sị ka m were ụgbọelu garuo ka m kwụọrọ nwanne m aka n'ụzọ sị ya bịa kenụ ka m nọrọ kọlịa. Nwanne Doris, biko gwatụ anyị onye ewu. Daalụ nne Nwaada Salome. Ụtụtụ ọma na ndị be anyị, ehihie ọma, mgbede ọma na mpaghara ụwa niile nke na-ekiri anyị. Aha m Nwaada Doris, ebikwana m Ireland ka Nwaada Salome kwuru. Amụkwara m ụmụ atọ. Ana m azụ ahịa dijitalụ anyị na-ekwu okwu ya. Masị gị ka ị were popcorn gị na mmanya gị desa n'akụkụ ka ịnụ ka anyị ji bịa n'ụbọchị taa. Daalụnụ. Daalụkwalie nne Nwaada Amaracha nwa. Nwunye odogwu. Ọkwụ na ahụghị ihe anyị nọ na-ekwu. Anọkwa m na Belgium. Sister Doris nọ na obodo nke a na-akpọ Ireland. A na-efe mmiri aga ya. Ị hụrụ ya? And mmiri na-azụkọ ahịa. Ị hụrụ ebe o shiri ma mma. Ị nọrọkwa n'Afrịka, ị ga-esorokwa nọrọkwa n'ihu onyonyo a. Anyị na-aga enwe nzukọ wee kwuru ya, kwupụta, gwakwa ndị mmadụ ka ha batakwa. Ya mere ugbu anyị eshigo na Ireland pụtawo n'obodo nke a na-akpọ obodo Europe. Ka ngazie na Amerịka. Ndị nwe obodo. Eze ụmụ nwanyị, nwunye odogwu na onwe ya. Ka mkpọpụta ndị nwe obodo. Biko nwanne m nwanyị kọwara anyị onye bụ. Oh yes, kụnyenụ n'ụla. Yes. N'ụla. Ndị be anyị edi ekenesịa m ụnụ. Udo dịrị unu, Igbo kwenu. Anyị bụ ụmụada ndị Igbo na-azụ ahịa igwe. Abịakwara ọzọ n'ụbọchị Satọde nke taa, izu ụka nke taa, ka anyị wetakwa unu ozi ọma. Ana m akpọ ihe ozi ọma maka ozi ọma ka ọ bụ gbasara azụmahịa anyị na-azụ na ịntanetị. Aha m ka bụkwa Ifeọma. Abụ m nwunye, bụ nne ụmụaka, ọmarịcha ụmụaka 3. Ana m azụ afọ igwe. Ka unu sikwanụ wee na-afọ, abụ m onye Naijiria, bụkwa nwa afọ Igbo. Mụ na di m na ụmụ m bi na Amerịka. Ebe ahụ ka m si na-ewetara unu ozi a. Na-azụ ahịa igwe, na-enyekwa ndị mmadụ aka, na-akụziri fa ka esi azụ ya bụ afọ igwe, ka fa wee nwee ike megharịa ndụ fa. Wee na-asị unu tetanụ n'ụla. Ya bụ egwu ngo abụrụ na ụnụ na-alara ụla, ezigbo ụla ka anyị si ekwu ụla, mba. Na ife m na-ekwu bụ ka ndị Pidgin English ga-esi wee kwuo ya, shine your eye. Kụnyenụ n'ụla na anyị alarugo ya bụ ụlọ enough ka ifukene ife ndị ọzọ na-eme n'obodo oyibo wee na-enye ndụfe aka. Ya bụ ozi ka anyị ji wee bịa tata. Nọdụ naanị ka unu gaa anyị ntị. Igbo ọma na-ege ntị, udo dịrị unu.
ekele dịrị gị nwanne m nwaanyị Ifeọma. Ọkụna anụgo ihe o kwuru na anyị niile kulie nọ n'ụla. Ụmụ Igbo nke onye jikwara ya zere o, maka azụmahịa anyị nọ n'ime ya na-apụta ebe a ụbọchị niile. Anyị mekwa ka ụmụnne anyị mara ihe anyị na-eme, maka ndị afọ Igbo ha sị na onye nwere ofu onye nwe abụọ ya nye nwanne ya. Ọ ya nwa ka anyị na-eme ihe nwa. Ihe mmụta dị ya n'ime dị iche iche ka anyị na-ebu apụta ebe a, ka ngwa ụmụnne anyị ndị bikwanụ n'obodo oyibo maọkwa na ibi n'obodo anyị wụ Naijiria, gị chọkwara ịzụ azụmahịa, ị ga-eme ya. Enwee kọpụtara unu ụzọ dị iche iche ị ga-eji zụọ ahịa ewee zụta ya nke ọma. Azụmahịa anya ebe o shiri ma mma, o nwekwaghị onye a ga-asị ị gaghị azụ ya. Ndị na-asị na ha agbọtọgo mma na-azụkwa ahịa, ndị sikwanụ na ha nọ afọ 18 na-azụ ahịa. Kedu ihe anyị chọrọ ịgwa unu? Na ihe nweta nọ ya n'ime, ị ga-eji ya wee nyere onwe gị aka ụzọ niile dị iche iche. Anyị apụta ebe nwegasị ụzọ ọwụla dị iche iche ị ga-eji wee zụọ ahịa. Ị na-azụkwa ya, gị na-eme ihe ị na-eme, ọ ga-egbochu gị n'ọrụ. Kama ọ ga-egbochu gị n'ọrụ, ya wetere gị ewete. M ga-asị ka m kpọọ nwanne ya nwaanyị wụnụ Dorins. Biko, ama m na ihe iji ifuchiri na ngwugwu ka ịtọpere anyị buru ibu. Biko nne, ị nwere ike ịtọghere anyị ngwugwu a ka anyị wee mara ihe ị wetara anyị ụbọchị nke taa. Daalụ nne Nwaada Salome maka ohere ọma nke anyị nyere anyị. Daalụ nne. Biko kpọte ya ka ịgụgụ ya. Kpọte ya. Sorry. I want to vlog home. Sorry. Thank you. Aww. Unu ahụla ya ụmụnna ya, ihe dị n'azụmahịa a na-ekwu okwu ya. Ị ga-asụ ebe ole na ogodo Iwekwa. Ọ maka na ka iji zụ ahịa. eziokwu. Yes. Ọ ya na ọ maka ihe dị otu a mere m ji sị ka m zụwa ahịa, ma nọrọkwanụ hụ ụmụaka nke ọbụla ha niile ọkwa ihe otu o si bịa na mere ya ka ọ chọrọ, ọ pụọla. So ihe nke m ji bịa n'ụbọchị taa wụ ihe ndị oyibo na-akpọ time management. Ị nwere ike ịjụ ka ihe nwekwana time management anyị na-ekwu okwu ya. Ịma time management wụ mmadụ ịbịa gị hazie onwe gị ihe ọwụla, maka ụfọdụ ndị ịgwa ha maka azụmahịa dijitalụ anyị na-asụ, ịkọwachara ha sị gị na ha enweghị oge, na ha enweghị oge ọwụla, na ihe ọwụla aka juru ha eju. But ọ bụrụ na for example onye asị na aka juru ya eju, gị bịa nọrọ ọdụ kọwachara ya, haziere ya otu ọ ga-esi mee ya na mgbe ọ ga-eji mee nke ọbụla. At the end of the day, gị onye ahụ bịa chọpụta na ọ ga-enwekwa oge buru ibu fọrọ ya. Otu ọ dị na ya wụrụ na ịbịa bido ịzụ ahịa, ya wụrụ na ị na-arụ ọrụ, ị nwere ụmụaka na-elekọ anya, gị bịa hazie oge gị. Mgbe ndị otu a na mgbe ndị otu a, o nwere ike mgbe m ji aga ọrụ, mbata ọrụ, bifo m aga ọrụ m ga-eme ihe dị otu a n'ụlọ, mee nke a kwado ụmụaka, gị desa oge ya. Ma batakwa n'ọrụ, m ga-eme nke a bịa wepụta oge mgbe m ga-eji tinye na azụmahịa. Ma ọ bụrụ na ọwa na awa na 30 minutes, masị oge dị otu a ka m ga-eji tinye na azụmahịa. Gị bịa na-eme oge ahụ niile, gị na-emezu ya mgbe ọbụla nke ọbụla etinyere ya, oge ahụ ruo ala gị mee ya. Imechaa everything, ị ga-ahụ na oge ga-afụkwara gị. But ọ bụrụ na ị nọrọ nke ọbụla ịhụtara gị banye, ahazi oge gị, ị ga-ahụ bifo chie na gị chọpụta na o nwebeghị ihe i mere. Ihe ndị o kwesịrị ka ime ya. Azụmahịa akwana na-agwa gị ya, ị ga-emeli ihe dị ime ya, maka ịdịghị mbụ gị wuru onye na-ahazi onwe gị ọfụma. Maka mgbe ị na-ahazi onwe gị ọfụma, ọgwụgwọ dị na-arụ ọrụ, ịnọ n'ụlọ, ị ga-achọpụta bifo ị ga-ama ihe ga-emeni chi ejiela, ndị gara ọrụ alọtala, onwe ihe imepụtara. Ajụ gị si na oge adịrị na aka juru gị eju. Aka ahụ juru gị eju, enwere solution. Gị si na aka juru gị, a na-egosi gị ụzọ, lee ebe a ụzọ dị ya, bịakwa ndị bata bịa lee ka ihe otu ị ga-esi ga-enye ndị onye ahụ ntị gị si ya na aka juru gị eju, na nke iji aka imechabeghị ya ka ọ fọzi bịa weta ọzọ tinye. So eji m ohere a na-agwa unu sunu bịa, m
anyị ga-egosi unu otu ị ga-esi hazicha ụzọ gị ọfụma gị zụkwa ahịa nwere oge afọrọkwa gị gị ma aka juru eju. Anyị ga-egosi gị otu ị ga-esi hazi ihe niile gị hụ na at the end of the year, at the end of the day, n'oge ga-afọkwara gị, ị ga-eji leta onwe gị, cross ụkwụ gị, leta onwe gị anya ọfụma. Daalụ nụrịnne. Nwanne m nwaanyị ịgbaala ya okwu n'eze. Hei Chineke m, ịma nke ọ na-ekwu ihe ya na-atọ m n'obi ma na-amụ amụ. Ụmụnne m, ma ihe mere m ji amụ amụ maka na azụmahịa anya bịa nweta nnọọ otu esiri hazie ya maka ndị aka juru eju. Ama mgbe ọ na-ekwu ndị aka juru m eju, m na-achị ịma ndị na-eme na ha mụ ụmụaka 2, 3, 4 ha asa na aka juru fa. Aga m aga ebe onye gwara gị na anya enweghị ụmụaka 4, 3 n'ụlọ? Aka jukwara anyị mana anyị na-azụ azụmahịa. Kedu ihe m chọrọ ikwu? N'ime azụmahịa haziri anyị wekwere ebe a na-akpọ training, kụziri otu anyị ga-esi mee ihe ahụ, otu anyị ga-esi gboo mkpa ndị aka juru eju, ndị dịka m, ndị dịka Madam Doris, ndị dịka Madam Ifeoma aka juru eju, aka juru anyị niile eju. Ha bịa gwakwa na ụrụ otu anyị ga-esi bịa mee nnọọ ihe, dozicha ya nnọọ, hazie otu ahụ esi. Oke masị ọrụ na anyị nwere ọfịs gị ebe na-edosa akwụkwọ, ebe na-edosa bilt, ịhazi ya ahazi, ịbata ebe ị ga na-achọpụta dat ofu ihe na nke ọzọ ga na-efu maka idozi ya edozi. Ị chọrọ iwere akwụkwọ nke ịhụzi ya, gaa ebe ịhụzi ya, ị ga na-achọgharị ya. Mana nke anyị bata, a ga-ezi gị otu ị ga-esi dị kalenda anyị nwere n'ụlọ, kalenda anyị nwere na foonu gị, otu ị ga-esi were ya rụọ ọrụ ya bara gị uru. Ihe ogodo na o nwere ihe ị chọrọ ime, idecha nnọọ gị nọrọ n'ụlọ ebe ha aka juru gị, ichi na-ewere ụwa ya zụọrọ gị ahịa. Chifo asị gị, nna ịnwetakwala ihe nweta ọma mụọ gị n'obi gasị otu akọ, just like that. Ị hụrụ ya? Ya mere ndị ụmụnne anyị niile nọ n'obodo dị iche iche aka juru eju ka anyị nwa. Ọkwa sọsọ ụmụ nwaanyị, ụmụ nwoke na-asịkwa na aka juru ha eju na isi juru ha eju. Unu bata nọ, anyị ga-eme, anyị emeta ya ọfụma. Anyị ga-ezi gị otu a ga-esi ime ya dịka nwanne nwaanyị kwuru. Daalụkwanụ rienne. Ihe mụa chọrọ itinyetụ ebe a maka isiokwu nke mụa gatụkwara obere na ihe nwanne m nwaanyị kwuru, ndị aka juru eju. Ịma mgbe ha nọ na-arụ ọrụ emegide ihe ọ na-adịzi ịbịasị mmadụ bịa ka ịmụta ihe a, ya sị gị aka juru m eju, enwe m oge, enwe otu m ga-esi emeli ihe a. Ọ na-adị izi ikwu mgbe anyị na-etinyebedo uche mara ma ọ ga-ekwu anya omume. Ihe m chọrọ ikwu nwanne nwanna, ihe ọla mmadụ chọrọ ime ya eshi ya n'obi, ị ga-emeli ya. Dịka nwanne m nwaanyị kwuru, ya sị na aka juru gị eju ahụ na ụlọ otu ị ga-esi ime ya dị izi, ma ime dị ga-eme chee iji onwe ihe ga-emete. Ma n'ebe a ihe m chọrọ ịgwa gị, nke nwa ihe m chọrọ ikwu ya na-akpọ consistency. Aka ga-ejukwa gị eji ọrụ niile asị ụtụtụ niile ọkụ ghara elekere 7 aga m eji ya mee ofu ihe, ehihie aga m eji ya mee ofu ihe. Chọrọ nnọọ taịm ị ga-eji wee mee ife a, gị na-eme ya mgbe ọbụla. Ọbịa maa gị arụ ma imebeji ahụ gị ga-agwa gị na o nwere ihe ị na-echefu. Ị hụrụ ya? Mgbe ozi uche gị ga na-agwa gị o nwere ihe ị chefuru maka ọmago gị arụ. Ọ dị ka ịba na-eme mbili ụra iji maatụ, ọkwanye bebe asa iru anyị bịa brọsh eze anyị apụọ. Icheta ha lụra m brọsh gị eze, ahụ gị ga-agwa gị nne ịtaba atụ maka anyị na-eme ya mgbe ọbụla, ụtụtụ niile ka anyị na-eme ya. Eshi ọbụla na anyị eme gị ya, ahụ anyị ga-asị mba o nwere ihe ichefuru, onwe adị m imerụ ya, ahụ a ga-ezu gị ike. Otu a ka ọ dịkwa na azụmahịa. Iwepụtara onwe gị oge, ọ gaghị anaghị oge gị consistency mgbe niile. Ị na-eme ihe mgbe niile. Na Mọnde gị sị ọkwụ 8 o'clock, ọgodi na alam gị setie 8 o'clock ka m were ya kwuo okwu, maọbụ m si good morning, anọkwa m ebe ahụ gị pụta. Tuesday, Wednesday, Thursday, before ị ga-eji mara ihe megị ya ma ga-arụ. Maka ọrụ n'ime ị nwere shop, ị na-akpọpe the shop ịgwa ndị ga-abịa zụọ gị ahịa, onweghị ndị ọnwa. Ị hụrụ ya? Ha rutebe ha gafe, ha ga-asị mba na onye a dị serious, ha ga-ebe onye dị serious. Ọ pụtara na ị dị serious? Mba, ị dịkwa serious, but ọkwabe ga-arụ ịpụ ga kpọpe shop.
So otu akwa ka ọ dị ebe ọ ga asị m na-azụ ahịa ịntanetị m na-eme ịntanetị shop m dị open every time ya emeghị ga apụta ọ mgbe ị pụtara n'ihu akwụkwọ mgbe ị tinyere ihe na post gị mgbe a shop ga adịgo open ndị mmadụ afụ ya mana ma itinye gị ihe onwe ndị ga-ahụ ya ndị aga na-ahụwu nke ochie andebe shiri ma mma o sistem anyị ga-ebukwa ihe ahụ itinyere gaa n'ụwa niile fesa ya gbasa ozi ya ị ga-anọzi ebe ị nọ gị na-enwetakwa ndị ga na-agwa gị okwu before you know it ga-eme biznes nwe ihe na-akpọ transaction ọ ya ọkwa na biznes ebidogo ahụ maka ihe ọla mmadụ chọrọ ime ịnọrọ ofu ebe ị ga-eme ya ị ga-ebiliri ọtọ ị ga-ebidogodi somewhere ị ga-ebido somewhere mgbe ị na-eme ya ya ma gara enwere ike mgbe izizi ị ga na-echefu ndị na-echefu gị na-emekwa mana ọkwa aghala gị arụ nwanne ebe a nke a ga-asị enwetago m the key eji m igodo biznes a eji m igodo afịa m ya mere ka m hapụ ikwu too much ka m gafee ga nye nwanne m nwaanyị USA ebe a ka m na-efe ụgbọ aga na ndị nwere ọnụ ndị a na-eme ha na-ekwu ekwu a na-eme eme obodo a na-esheke etukweka na-amani ihe pịakashara m ya bute ife ahụ ibu ama m na ị na-achọ ka m kpọọ gị ka ime offload biko nwanne m the floor is yours. Daalụ sọ nwanne m nwanyị Salome ikwuka ọfụma nwanne m nwanyị Doris ihe aka juru m eju a ọ tọrọ m ọchị maka anụmanụ ya mgbe niile adị m very busy aka m juru eju ihe m nwere hika anụmanụ ya mgbe niile obi dị m ụtọ na ịkọwara anyị ka anyị ga-esi wee nwee ike wee hazie onwe anyị ka anyị ghara ịdị na-asịzi n'aka juru anyị eju. Time management bụ ihe dị very important ma ọ bụrụ na ọ bụ ha azụmahịa ihe ọbụla ị na-eme na time management dị important. So isiokwu anyị nke taa wee bụ ọzụzụ ị nwere ike inye onwe gị. Kedu ọzụzụ ndị oyibo na-akpọ ya discipline ga-edu gị inyere aka ka ị wee zụọ ahịa igwe anyị na-azụzụta ọfụma. Anyị niile nọ ebe a tupu anyị abata ahịa anyị enweghị ọzụzụ ahụ. Anyị na-eme ihe otu a Sista Doris si kwu imere nke a gị mere nke eni gị mere nwanne ya gị tọgbọ gị ga-mee nke ọzọ mana ugbu a ebe anyị nọ azụọ na anyị ọfụma anyị amara ihe bụ time management and ka anyị si eme ya apply to our lives and ihe ndị anyị nwere ike anyị na-eme ya na ọ bụrụ na ịbatakwa na a ga-akụziri gị time management kụziere gị how to be consistent ka Sista Salome si wee kọwa ịdị na-eme ihe na-eme ya mgbe niile akụzikwara gị ya. Ihe ọzọ ị kwesịkwara ịmụta ga-enyere gị aka iji wee zụọ ahịa azụta ọfụma wee tụkwasị anya na ihe ị na-eme hapụ imere nke a onwe ebe ị nụrụ na onwe biznes ọfụ pụta no 1 week gị nweta $5,000 gị mabere ahụ nwanne echi gị nụ just ma ofu onye introduce gị nwee $10,000 gị mabere ahụ isi ebe a gị gbafe ebe ni isi ebe a gị gbafe ebe ni otu abụ na-eji achịkọta ekwe ọnụ onwe ha nke iji aka. Ọwụ na ịmụta ka ị ga-esi tụkwasị anya n'ofu ihe ị na-eme ewepụ n'anya gị na ya ọkwa inwe goal onwe ihe ibu n'obi ihe ibu n'uche ma eji wee bata biznes a goal m ji wee bata ya n'izizi bụ ka m nwee efe wee na-emekọta ụmụ m. Anyị niile ji bụ ihe dị iche iche n'obi wee bata ihe ahụ ibu n'obi wee bata bụ your goal ewepụ n'anya na ya until ị nweta ya. Emena ka nwatakịrị na-anaghị aga ije nọ n'ala onwe ebe nnisho gafe nye m ya ghọrọ eshi ebe a ni mami nye m ya ghọrọ mba tụkwasị anya n'ofu ihe na-eme ihe ahụ. Awụ na master of all trade ka esi ekwu ya
Master of all trade. Jack of all trade, master of none. Master of none, exactly. I kwe na diversification. Yeah, ịgbasa tent gị ya na-aghọta azụ ebe niile dị iche iche, mana ị ga-ebugodo ụzọ build ofu build ruo ya ebe ọ ga-abụ divert to something else. Nke ahụ ka akwụkwọ. Mana ibido ha imirikiti n'ime anyị na-eme ya esi ebe eni onwe nke nwanụ mfọ ọ dị very easy itinye 5,000 naira inweta 250,000 ya mabanye. Meanwhile nke o bidoro onwebe ihe o mere na ya. Foundation ya kwudebe anyị ya na-aga vam from one side to the other. Onweghị ka ị ga-esi mepụta ya ihe. So ọzụzụ ị ga-azụ onwe gị bụ ịdị discipline. Ma ọ bụrụ na ị chọọ ịbata n'ahịa azụmahịa anyị na-eme, discipline bụ number one. Ịdị disciplined, ịbata gị tụkwasị anya na ihe ị na-eme na-eme ya, hapụ noise niile na-aga n'akụkụ. Hapụ filter noise niile na-aga n'akụkụ, tinye isi na nke ahụ ị nọ n'ime ya, tụkwasị anya na ya, dị focus, mmepụta ya ihe before gị ile anya ebe ọzọ. Ile anya ndị a niile wụcha billionaires na millionaires, ọ bụghị otu ha shiri mee. Opportunity ahụ ha bidoro with ha jidere opportunity ahụ rụgide arụpụta ya ihe, bịazịa na diversify, na-etinyezi ego na ụmụ business ndị ọzọ, na-emezi investment in some other things. Ime ya otu ahụ onweghị ka ị gaghị esi wee succeed. Mana ime ya maybe 1 year gị feel okay, nke a anaghị aga ka m chọọ ụzọ ọzọ, ọdịda ebidona. Ihe a wụ mbido ya. Ịdana na the first one, that second one ị ga-adakwa na ya because ị gaghị adị focused. These different things ga na-apụta gị na-agba ịgbaga ebe a gị gbaga ebe a, otu awụ na-eji onweghị nke ga-aga n'ihu. So being focused in what you are doing, being focused on your goal, the very important n'ahịa anyị na-azụ. Anyị na-azụ ndị mmadụ, zụọ ha ka ha ga-esi wee dị focused, ka ị ghara ịdị na-agba pịam. Onwe ihe m chọrọ ikwu mana aga m ekwu ya. Ị ghara ịdị na-agba pịam from one place to the other. Tụkwasị anya n'ofu ebe, mee ihe ị kwesịrị ime, be consistent, manage your time well. There are a whole lot of things ihe ndị anyị nwere ikwu maka ka ị ga-esi wee discipline onwe gị, mana because of ohere anyị anaghị achọ ka program anyị anọtee nnukwu aka, anyị ga-akwụsị ebe a. Maybe izu ụzọ ụka ọzọ anyị ekwukwa ndị nke fọrọ mụ anyị wetakwa ihe ọhụrụ. Ọ gwụkwanụ ka ọ dị m n'ọnụ taa. Be focused, be consistent, manage your time well. Ọ ga-agara gị. Ise gbam. Nwanne m nwaanyị ịtụbiela ya, gị chịkọọ ya, gị kwukwu azịza, gị wepụtara ya ebe mmadụ ọwụlọ nwaanyị gasị na ya aghọtaghị ihe m kwuru ụbọchị nke taa. Maka ọ bụrụ na azụmahịa ọbụla ị chọrọ ibido, iwere ihe atọ were bute ụzọ, ọ ga-aga nke ọma. Anyị na-ekwu ya maka anyị nwa na-azụ azụmahịa, ọ ihe nọ n'ime ya. Anyị makwa n'ihe ndị mụtachakwara nọ, mara uru anyị ritere ya. Dịka Sister Ifeoma kwuru, mgbe m bidoro ya, o nwere ihe buru ibu anyị na-amagasịghị. Nke a na-asị ndị mmadụ na-asị oke nke a pụtara gị tinye isi, nke a pụtara gị, emetụkwara m ya owu, aga m atụ asị. But mechakwa ya nwekwa dat na onwe uru nọ ya nọ, ma bịa were magụ uru gụọ ọkpụkpụ, ma mara na ga ma hapụ uru anọ ma chụbụ ọkpụkpụ. Ị hụrụ ya? Anya na-asị focus, ma lachitakwa. Ị hụrụ ya? Mgbe ụfọdụ ihe anyị na-eche n'isi awụghị ihe
anyị chọrọ ihe ọzọ, anyị na-eche ihe ọzọ n'isi, anyị na-eme ihe ọzọ. Ọnya ndị obodo oyibo na-asa gbacha ọsọ agụọ maịl, ịgbagide gbachaga bie isi na wọl, gị bịa gụọ maịl, gabịa kalkuleta gasị hei ego nke ala maka Chukwu, ga-ebidokwa gasịkwa Chineke oke, gaa hụkwa ọzọ bịakwa ọkweghị ma ọkweghị ime ọ na-atọ ụtọ. Otu a na-eche ekwu ya wee otu ọ na-adị ọntili mabịa mụta na ihe niile a na-ekwu awụgo otu ọ dị, na ihe ọla mmadụ na-agwa gị ya na-atọ ịba anya n'ime, o nwere another side of it na-eme gị. Mana nke nọ na-ekwu ugbu a ka ihe mere m ji nọrọ ebe a, maka anyị testichala ndị ọzọ, ndị kpọrọ isi na wọlụ kpọọ dị ka m, anyị alachitazi bịa nọrọ. Ya mere ụmụnne m, biko nụ na-anụla ihe m kwuru ụbọchị nke taa. Ị na-ege anyị ntị n'olu, gị na-ekiri anyị n'ụbọchị nke taa, anọ m asị gị Chukwu gozie gị, daalụkwa. Ndị na-agakwa n'ikiri anyị ekiri echi niile na-abịa abịa, ịhụ ihe niile m kwuru ebe a, akụkọ niile anya dị ka ihe chitụtara gị, ọ masị gị n'obi, ọ hụrụ ihe niile m kọrọ ebe a wụ nnọọ ihe gị nwa na-eche, mara na ihe a wụ saịn Chukwu na-enye gị, batawa ebe a, ụzọ dị ya. Ya mere ilecha anya n'iru, tinye anyị na shine ebe ọbụla isi na-ekiri ya, biko weta nnọọ ogbonigwe gị a na-akpọ telefon, mepee ebe a na-akpọ meseji, mere the sister ozi, biko nne kọwara m ihe ọfụma. Anyị abịa kọwachara gị ihe ọfụma, ebe ị ga-aghọta ya, bịa sorokwa na nri uru nke anọ ya n'ime. Ndị niile na-ekiri anyị ụbọchị nke taa, unu emego, daalụ. Chukwu gọzie unu. Otu aka ọha m n'olu, otu aka ọha anyị n'olu ụbọchị nke taa. Normally anyị na-ebu ibu karịa otu anyị dị ugbu a, maka unu eweliwe kwu m ya na mgbe izizi. Ụmụ ihe mere na anyị ji dị mmadụ, ị hụrụ ya. Izu ụka ọzọ anyị ga-erikwa nne karịa ụbọchị nke taa. Daalụkwanụ. Daalụ.